bịa ome ka nna ya gee ntị n'ihe m na-agwa gị kịta gee ntị ofuma hapụ ihe ọ bụla ị na-eme kịta dobe ntị gị naanị ifere akwamozu ma ị ga-emegharị ya nke tata nke echi imagine negodu mama obi kụba na nke ụnyaa gbagotalụ na n'eluigwe ebe m nọ na-eko nọ nke m nwa kachasị ọgbagote na-eme m celebrity ghost. Can you imagine that? Ma gold ọnya kasị n'aka ma n'onu ọgbakwu ma n'ụkwụ pụta na-emere m ịnyanga na-emere m gai na ụdị gịnịzi nekwe na agadi nwaanyị a ọ maka m amarọ ka nwere ebe o ruru mụ na ya na-abụ kedu ebe a ga-eji wee tụnye mụ na ya na-abụ na ụdị gịnịzi ị ga-emeri akwamozu ọnwa nke tata nke echi else ị ma like ihe mụ na gị na-abụghị echi ị ma like ya bịa agbachine gị nkịtị so much agbachine gị nkịkwa wepụ fon ahụ na ntị ọsịsọ keke yesi anọrọ ebe a mụ nwa onye eji 400 and something cows wee kwara gị bịago na onwe gị eji nka ụmụ ewu otoro na-agba akwa gị bịa nga na-ewetara m ọnụ wepụ fon ahụ na ntị ka m zie ego ozi ṅụrụ ka anyị kiri m gbachi gị nkịtị gị na-asụsarị ọnụ mgbe nwa m dị bizi nọrọ n'ụwa na-enyere ụmụ ogbenye aka nwa m bịa sị m mma achọrọ m inyere onye aka m si ya go ahead nwa m achọrọ m ịkwado onye a mma m achọrọ m ịkwado onye a m si ya nwa m go ahead mma m achọkwana m ka m rụọ na ndị awụ n'ụka ka m meziere ha m si ya nwa m go ahead mgbe m nọ n'ụwa na-arụ ọrụ ọma dị iche iche gawo ọrụ mgbọsi ikpeazụ maka asị onye rụọ ezi ọrụ eto oyi ezi otuto nwa m gbara mbọ gịnị ka nwa gị mere na ndị mmadụ kedu ihe ndị mmadụ ga-esi abịa bịara ga oche esiri bịa nke m kedu ihe ndị mmadụ ga-eji akpụta efi kpụta nama kpụta nta kpụta igbo etu esi kpụta na nke m nwa gị dị ndụ agagharị klọb ya gagharị ebe ọbụla ezuru ohi fụ nwa gị ebe ọbụla a gara obulie wet o rute ebe otu ego ọ ga-eji nyere ụmụ ogbenye aka zụọ ndị mmadụ kachasị the investment ị mere n'ime mmadụ ọwụ ya ọkachasị gị mee investment inside people at the end of the day ya mụtara gị ihe ọma nwa gị dị busy ebe ọbụla ọ gara o mechie mmanya eburulie mmanya n'isi na-agụrụ ya dọrịma ngwa na-adọcha n'anya na ele ebe ọ dọtara kedu otu a ga-esi ejidu burial nke gị atụnyere nke m imagine ọwụ nnewu asọwụ ihe nwe ezigbo nne mgbe ahụ nwa gị na-akpa ezi agwa gị zụọ ya ezi ọzọ asọ onye zụziri nwa ya ọfụma at the end of the day gị rie uru azụrụ m ụmụ m I suffer to train them mụ na nna ha azụrụ m ha zụzie ha ọfụma for people to gather like that to celebrate my departure that means I am a good mother. I want it. Celebrate m mgbe m rị ndụ ihe mere ebe akwụkwọ sọsọ mgbe m nwụrụ nke m riri mgbe m dị ndụ karịrị nke spendụrụ n'isi m gị nọ ga na-akọ ife na ama ha biko chere m aza nwa m okwu hello obi kuba na nwa m obi mere nne ya eze na ndụ mekwe mgbe ọ nwụrụ nna m ihu ihe m na-ekozi ebe a ma nga m nọ na the right hand side of God ọ nga m nọrọ tụ ya na-ayọrọ ebe ị gbara n'ime nkume nwa m ịgbalịrị ahụrụ m ya biko imoni ọnago ife ya ta emelu m ugbu a bụ na biko onye na-ana ofu onye ofu efi ofu efi kedu maka ife n'ala ife ọnago bunyelu nye ofu efi saha thanks for coming what of ọga ndị ọga Ifeanyi ụba afụcha m fanụ m ebe a na-afụ afụrụ mkpamkpa kpara ya dịka ebe emege crusade biko onye ọbụla na-anakpunye ha ofu efi all your friends bịara for this burial ma ndị nyere gị 1 million ndị nyere gị ihe ọbụla ha nyere gị sa ha ekpere m ebe a wụ n'isi ha na ọ ga-adịrị ha na mma fama nwụcha ọnwụ bụrụ ka ọma nrutefe aka gwafa na ife nkwu biko chere aka ọtụkwana chere ka nza mpa gị na-akpọ m because ịma na ebe mpa gị nọ dị iche n'ebe m nọ aga m anọ ebe a for 2 weeks before mpa gị ha mgbagotezi ebe mpa gị ha nọ maka otego ha bịa ka m za mpa gị cherekwe hello papa obi kubana nwoke lụrụ mmemme eze nwoke m na ya tikọtara ife together mụta ụmụ kpọrọ akpọ diọma m ụwa m ọzọ m ga-apụta ọgụ nwa ya anụ m ndị ụmụ anyị ga-adị ka obi anyị gaghị enye anyị ụmụ Chukwu agaghị enye anyị ụmụ ọzọ karịa ụmụ dị ka obi na ụmụnne ka ime o nwe ka ahụ si eme gị ịma na ebe a wee n'igwu ụdị ihe ahụ adịrọ o dibe chekwa na nwanne mpa m na-akpọ m biko chere nna m chere hello nwanne mpa anyị
mụ na Obi na fe ekwukịta wee kọtụọ anyị dị mma o kamgbe m bịara ebe a nne m aha m wụzi celebrity ghost ifu ka onye ọbụla si respect m ọ bụla so ofu nwaanyị nwanne amara ebe o si eji ewu nkịtị wee kwa ọ bịara iwetara m ọnụ ọdịnarị ewu na-anya otoro ejiri kwadi woman ọ nọrọ ebe a na-emechicha m ntị akpọ ụmụ ya na anyị akwara ya because akwa mụ na gị ọwa ofu mụ na gị ọbụnata ofu ka m jụọ gị kedu ka anyị esikwa gị etu esi kwa m ụmụ mmadụ ole ka ụmụ gị hepụrụ who your children help ọmụnwa asa ezi nne azụziri m ụmụ m ọfụma mgbasa esi m ezi nna ọ kwụrụ akwụ ngwa nwa m nyere ndị mmadụ aka nyere ndị yut aka nyere onye aka investment ime n'ime mmadụ na-amịta mkpụrụ karịrị akarị ọ bụrụ abịa emecha dorima eme dorima enwe ihe emete gị bịa nga anọ mụ na gị na-akọ nsị m na-echere biko ka m kwụtọpụrụ Obi na ọ ka hangịrị ahangị Obi kuba na nwa m kuku m Obi kuku biko nna m ofu ife ka m chọkwa ịwa ka imetọpụ ife ụlọ ụka ịma mbọsị ebu m je n'ụlọ ụka enwe ụlọ ụka aka na-arụ ara na-arụsibere nna m biko ego niile ịdata mbọsị ịkwa m achọrọ m ka eji ya wee rụọ na Chukwu ụlọ na Chineke agbanika na ndụ ịdụkọnụ taa na ife niile a na-eme ọ bụ amara Chukwu o ikwego fa nkwa already before December oke nwa ọkpata ozuọra 1 of Ọba imego anọba bụrụzie capital city of ebe niile ọ ya adịla na ma ọ ya abalị biko onye a kpụrụ m Obi gallery kpụrụ m nyamagụ n'onu sị ha kpụtakwuo ọ dị onye ọzọ ga-akpụnụ kpụrụ m nyara nna m kpụrụ m nyara otu ịkpụ m n'olu agahụje ọrụ mma ọ ga-adịrị gị na ma ụmụ gị ga-ene gị nka ebe isi nne gị ama nta afụfụ atọrọ m afụfụ wee nwụọ erigidere m uru ntị mbọsị onye nwe m si m bịawa ikwe ndị yut nkwa 1 million ofu onye 1 million hey ọkpata ozuọra ọ ya abalị ifụnanya anụ onwe ndị ga-awụ ha datacha ụdị ego a na ịmafụzi ha n'ụlọ ha mapụ a na-ebugharị ụmụ miyanki ha na-azazi papa Ifeanyị agagharị mana ebe ọwụ na ị chetara inyere ndị yut aka nyere ụmụnne gị aka mee ha ka ha bụrụ mmadụ maka na obodo ofu onye bụ ọgaranya obodo ahụ ihe ọma meghara ya ebe isi ọ dịrị gị na ma ọ dịrị ndị ọzọ ọ ga-adịwa gwa aga m anọrọ ebe a na-ekpere gị ekpere I will keep interceding for you because you really took care of me when I was on earth. Thank you my son. jisie ike aga m na-ekpuchide gị Obi Cubana, forward ever backward never. Thank you my son. Chekwa ụkọchukwu na-akpọ m ka mmadụ ife o nwere ikwu ị bịara iwetara m ọnụ ka m zachagodo ụkọchukwu anyị ka itinye ọnụ na ya. Ụkọchukwu ịgbani ka nwa m agwago m ife niile o mere n'ụlọ ụka mbọsị ụka biko unu ya ewere ya nwayọ onye nwaanyị ga-anọnyere unu since m bịakwa ebe ya kama erirọkwa nri ọkwasa abụ otuto ka anyị na-abụ anyị na-agba egwu anyị na-abụ abụ enigwe amaka onye ọbụla gbaba mbọ ọgbanụ mbọ ka unu niile nọrọ ebe a biko ngwanụ biko chief priest mbọsị ọbụla ọ ya abịa ụlọ ụka biko kpere m ya ekpere na ọgbanika na ndị niile wetara efi ndị wetara ife ọbụla fa weta iji wee kwa ma ndị butere akpati makwa n'ime akpati ahụ m nọ ebe akpati ke anọrọ m n'ime ote ya rahụ ụra nzọpụta ka etinye m n'ime ote ndị apamsa na-apali m elu ya na-adajege pio m nọrọ n'ime ya ote n'ime akpati ka m chiri gawa eluigwe enwere ụdị akpati a ga-eji lie egwu dịka eji lie ndị mụ na ha na ebe a ha na-eshigharị ọnwụ nọnsens. Ngwanụ ụkọchukwu anyị ga-afụ daalụ ka ọ dị mgbe ị bịa. Alright, ije ọma mgbe ọbụla ị ga-abịa. Okay. Isi ịbịa adịghị ugbu a mgbe ọwụlọ ọwụdụgụ ji ndụ gị onye nwaanyị sọ ụta gị bịawa quick action ịnụkwa. Thank you. Bịa nwaanyị gịnị ka ị nọdụ ebe a sịkarịrị ọnụsis kefe nọfe ebe na-ekwu m si mgbe a nọ ebe azakọ akwụfụ ka nsi wee kefu ndị niile na-akpọ m akwụfụ ka nsi wee kwuo okwu na ọ gaa n'anya mgbe ị dị ndụ n'ime ụwa kedu ife ime. Mama Obi ozugbo anụgo m ihe niile ikwu o kwukwanụ m nghọta na ọ na-adị mma mmadụ dị ndụ o nwee ike ọkpata ego na-enyere mmadụ ibe ya aka ụwa na-aga anyị chaburu ofu maka ofu onye kpata ọ dị ezu mana dị mmadụ 3 nọ na 5 10 wee kpata o nwee ike zuo ọha. Aghọtago m ihe ikwu mmafa akpọchi ya nwa m gwụ ya dorime
ya sị na dorime ya dozina na ndụ adịghọ n'ime ya donye me n'ime mmadụ n'ime mmadụ nọ ebe a ka ọ ka mma Donye me. idonye n'ime mmadụ onye a wetakwa ọdonyekwa Ọdonye n'ime n'ime onye ego. ọzọ mgbụsị o ji eruzie ihe niile emebe ife ụfụ a ka isi ego aṅụrị ọ dịkwa ka nghọrọ mama obi Hosanna Hosanna oh Hosanna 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 dịrịnụ obi nwa m Hosanna ife a ga na-ekpezi n'ime ụwa ugbu a bụ St. Maria dịkasị na nsọ yọbara anyị ayịyọ mama obi dị nsọ yọbara anyị ayịyọ nne obi Cubana dị nsọ yọbara anyị ayịyọ nwaanyị nwa ya gbara ezi mbọ ya na onwe ya agbakwa yọbara anyị ayịyọ onye ogbo ndị njọ yọbara anyị ayịyọ nwaanyị eji ọtụtụ ehi wee lie yọbara anyị ayịyọ nwaanyị eji akpati ozu 30 million wee lie yọbara anyị ayịyọ nwaanyị akpụrụ dọịga nwa ya n'olu sị ya nwa m buru nne gị ga-ahụ jeme yọbara anyị ayịyọ ndị ejikwanụ ewu 20 pieces wee lie yọbara ha ayịyọ. Hey! Jesus is Lord! Ọ bụ ha ka ị ga-ayọrọ ayọrọla m o